Obi ụtọ ka m ji nanabata gị n'ụbọchị taa n'oge GCK, oge mgbasa ozi ọma zuru ụwa niile ọnụ. Onye ụkọchukwu Pastor Dr. W.F. Kumuyi ọ nọ ya taa iwetara anyị ozi nke inwere onwe nke dị n'ime Kraịst Jizọs. Ụbọchị taa eji m akụkọ bịa, akụkọ banyere ụgbọala abụọ. Otu n'ime ụgbọala bụ nke leghara anya, anaghị asa ya mmiri, anaghị agbanwe mmanụ injin ya, anaghị eme ya ka ọ dị ọcha, anaghị elekọta ya, eleghara ya anya. Ụgbọala nke ọzọ bụ ụgbọala nke dị mma, a na-eleta kwa ụbọchị, a na-agbanwe mmanụ ya, a na-ehicha ya, a na-eme ka ọ dị ọcha kwa ụbọchị. N'ime ụgbọala abụọ ndị a, olee nke ị na-eche n'ime ụgbọala abụọ ndị a nke ga-eje ozi nke ọma, nke ga-agba ọsọ gbapụ ọsọ nke ọma, nke ga-eme nke ọma jere gị ozi na-enweghị ntamu karịa ibe ya? Otu ọ dị mkpa ka anyị ghọta dịka ndị kwere ekwe n'ime Kraịst Jizọs na ọ bụ ihe a na-atụ anya n'aka anyị ibi ndụ ọhụrụ dịka ndị a mụrụ ọzọ. Ọ dịrị anyị ibi ndụ n'ime ndụ ochie ahụ anyị biri tupu anyị mata onye Kraịst bụ, ndụ nke la n'iyi, ndụ nke na-ekwesị ekwesị. Ọ dịrị anyị dịka ndị Kristian ibi ndụ n'ihe ndị ahụ anyị biri ndụ n'ime ya tupu anyị bịa n'obe, mgbe anyị ji ndụ anyị nyechasị onye nwe anyị Jizọs Kraịst. Chineke na-atụ anya na anyị ga-arịọ mmụọ nsọ ya rịrịọ kwa ụbọchị ka o duo anyị ịga ije n'ime ndụ ọhụrụ a nke dị n'ime Jizọs Kraịst. Mgbe anyị na-eje ije dịka o si mmasị Chineke, ọ dịghị ihe ọbụla bụ ọbụbụ ọnụ ka ga-atụkwasị n'arụ anyị nke ga-adị ire, n'ihi na Chineke ga-eme ka anyị kporie ndụ n'ime nwere onwe nke dị n'ime Kraịst Jizọs. Ka anyị kpọbatazie ụkọchukwu Pastor Dr. W.F. Kumuyi ka o wetara anyị ozi nke nwere onwe nke dị n'ime Kraịst Jizọs. N'akwụkwọ Galenshi isi 3, Kraịst agbapụtala anyị pụọ n'ọbụbụ ọnụ nke iwu. Kraịst agbapụtala anyị pụọ n'ọbụbụ ọnụ nke iwu. Mgbe ahụ ọ nwụrụ n'obe Kalvarị, mgbe ahụ nke o buru were ntaramahụhụ gị niile, buru ọbụbụ ọnụ gị niile, buru ihe ọjọọ gị niile, ihe niile na-emekpụ gị ọnụ, na ihe ndị na-ebuso gị agha, na ihe otiti gị niile, wee buru ya gaa n'obe Kalvarị. Ọ gbapụtara gị pụọ n'ọbụbụ ọnụ nke iwu. Ma ghọta nke ugbu a, ọtụtụ nwere agụ ihe ọjọọ, ọtụtụ ezinụlọ na agbụrụ na ezinụlọ n'ọtụtụ obodo, ọbụnara ọtụtụ ndị mmadụ ha nwere iwu. Ọtụtụ oge maghị iwu ndị a, ha siwo ọ dị ka ha nwere ike nke agwọ ochie ahụ, ike nke ekwensu ochie. Ha nwere iwu mmadụ ọbụla, ma ọ nwatakịrị ma ọ bụ onye ezinụlọ ha, ma ọ bụ onye si n'agbụrụ ha, ma ọ bụ onye ọbịa ke mere ihe dị otu a megide iwu ha, ha ga-eti ya n'ọbụbụ ọnụ. Ka mere ọtụtụ ndị mmadụ na-ata ahụhụ taa. Iwu nke mmadụ ochie ahụ na ezinụlọ nke mmadụ, onye ọla gbajiri iwu a, onye a ga-eti ọbụbụ ọnụ n'elu isi ha. Abụrụ n'ọtụtụ afọ niile ndị gara aga, ha nwere ọgbụgba ndụ maka iwu. Onye ọla na-abụrụ anya nke ga-eme ihe dị otu a, ka a ga-eme onye dị otu a. Ọtụtụ oge ọ na-alụmdi na nwunye, onye ọla na ezinụlọ a, onye ọla na akụkụ abụrụ anya nke ga-aga ịlụ n'ebe a, ha eti ọbụbụ ọnụ n'ebe onye dị otu a dị, n'ihi na ndị a gbajiela iwu ha. Ha nwere ike ha maa na ịgbajiela iwu a, emesịa Chineke asịwo na mkpụrụ obi ọla na-emehie na ọ ga-anwụ ka awụ ọbụbụ ọnụ. Ọtụtụ ndị mmadụ na-ata ahụhụ
na-ata ahụhụ na nrịanrịa nke a na otu nsogbu nke a na nke ọzọ, na ihe nke ha na-enweghị ike ịkọwalite na ndụ ha, ha na-agbago n'elu. Tutu ha na-agbago n'elu a ha na-aga, ha adalahụ, ihe niile agbasasịa. Kraịst hụrụ gị na ọnọdụ gị na nsogbu gị. Ọ hụrụ gị dịka ị na-ata ahụhụ na-aga, ya sị na-agbaghị otu i si na-adọgbu onwe gị n'ọlụ. Onye a nke tiri iwu a nke ị gbajiri, ka e wetara ọbụbụ ọnụ a, ọ dị ukwuu, ọ dị ike karịa dịka ede. Ya sị bịakwutenụ m na aga m enyere gị aka. N'abalị a Kraịst ga-enyere gị aka. Ị ga-emeri, ị ga-eme nke ọma. Ọbụbụ ọnụ niile a ga-agbaji ya pụọ na ndụ gị n'aha Jizọs. Ka mere mgbe Kraịst bịara, ya wee mepee ọkpụkpọ oku a, ya sị bịanụ, bịakwutenụ m, unu niile ndị na-adọgbu onwe unu n'ọlụ. Ha na-adọgbu onwe ha n'okpuru yoku, ha na-adọgbu onwe ha n'okpuru ike nke karịrị ha, nke ka ha ike. Unu niile ndị na-adọgbu onwe unu n'ọrụ, ndị eboro ibu dị arọ, ndị eboro ibu dị arọ na ibu dị arọ a na ọbụbụ ọnụ, ya sị na mụ onwe m ga-enye gị ezumike. Olee ebe ị nọ? Ka nkwanye gị, mụ onwe m ga-enye gị ezumike. Mụ onwe m ga-enye gị ezumike. Mgbapụta ga-abịakwute gị. Nnwere onwe zuru oke ga-abịakwute gị. Nzọpụta nke onye nwanyị ga-abịakwute gị. Ị ga-eme nke ọma, nwee mmeri. Ọ ga-abịakwasị ndụ gị n'aha Jizọs. Ọ dị onye ọzọ nke nwere ike ịkpọ gị wee sị bịakwutenụ m ga-enye unu ezumike. Ndị niile nke nọ n'ụwa, ha nọ n'ọbụbụ ọnụ. Ebe ọ wụ na ha niile ha enwerebe onwe ha pụọ n'ọbụbụ ọnụ a, mana Kraịst ọ gbapụtawo anyị pụọ n'ọbụbụ ọnụ nke iwu, ebe o mere ka ọ bụrụ ọbụbụ ọnụ n'ihi anyị. Ọ bịara site na nke onwe ya, ya sị nna anyị na aga m aga buru ọbụbụ ọnụ ha, aga m eburu ọbụbụ ọnụ ha, aga m ata ahụhụ n'ihi ha. E mere ka ọ wee bụrụ ọbụbụ ọnụ, edewe ya na onye a na-abụ ọnụ ka ọ bụ onye a na-akwụwa n'elu osisi. Mgbe Kraịst ghọrọ ọbụbụ ọnụ n'ihi gị, lee na amaokwu 14, ka ngọzi ka Abraham ka o wee bịakwasị anyị bụ ndị mba ọzọ, ndị a niile na-abụghị ndị Juu. Ka ngọzi nke Abraham wee bịakwasị anyị, ka o wee bịakwasị anyị. Ngọzi nke Abraham ga-abịakwasị gị. Udo nke obi wu nke gị. Mgbaghara nke mmehie wu nke gị. Nzọpụta nke onye nwanyị bụ nke gị. Ọgwụgwọ nsọ pụọ na nrịanrịa wụ maka gị. Ịrịba ama nke obi ebere, ịrịba ama dị ukwuu bụ nke dịra gị n'abalị a n'aha Jizọs. Ndị Galatia isi 3 amaokwu nke 12 na-eme ka anyị mata na emela ka anyị nwere onwe anyị pụọ n'ihe ihere niile na ike nke mmehie. Mana anyị na-aghọta na anyị enweghị ike ime ka anyị nwere onwe anyị. Ike ji nwere onwe adịghị n'ime anyị. Kama Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị, onye zitere n'ọbara ya wee gbapụta anyị. Jizọs Kraịst nwere ike ime ka mmadụ nwere onwe ya pụọ n'agbụ niile, pụọ n'ihe ihere, pụọ na nsogbu niile. Ya onwe ya bụ onye kụjisiri ikike nke mmehie na ihe mmehie butere n'arụ mmadụ. Ugbu a, ana m arịọ gị ka ị bịakwute Jizọs Kraịst, ka ị nabata ya n'ime ndụ gị, ka ị nwee ike kporie mgbe n'ime inwere onwe a nke zuru oke nke dị n'ime Jizọs Kraịst. Dịka anyị na gị gbabata oru nke Chineke, Pastọ Dr. W.F. Kumuyi, ka o duo anyị n'ekpere, ị
eji ndụ gị nyefee n'aka Jizọs Kraịst ka ị nwee ike kporie mgbe n'inwere onwe a nke Chineke mere ka ọ dịrị mmadụ niile ndị kwere ekwe. Ị chọrọ ezumike a, ị chọrọ udo a na nzọpụta a, ị chọrọ ka gị na Chineke mee udo, welie aka gị elu n'ebe ahụ ị nọ. Ana m ekpere gị ekpere, Nna anyị, n'aha Jizọs. Ana m ekele gị maka mmadụ niile bụ ndị nabataranụ ma ihe mere ọbụbụ ọnụ a ji bịa, ihe mgbu ntaramahụhụ maka mmehie. Ha ekwupụtawo, ha echegharịwo, ha ewerewo mmehie ha, ndụ ha were tifee gị n'aka dịka nkwa gị si dị. Onye nwanyị, wezụga mmehie ha, wezụga ya ka ọ dị anya n'aha Jizọs. Nye ha mgbaghara n'obi ha ugbu a, nye ha udo nke obi, nye ha ọṅụ nke nzọpụta, nye ha ndụ ọhụụ ka onye ekere ọhụụ a. Mee ka nzọpụta guzosi ike n'obi niile ugbu a, n'ebe a na ebe niile. Anyị kpere n'aha Jizọs. Tie mmemme ọzọ. Ị nọ na njikere ugbu a? Eluigwe nọ na njikere. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi na anyị maara na Kraịst ewezụgawo ihe ọbụla wa ọbụbụ ọnụ pụọ n'ebe mmadụ niile nọ. Ya mere onye nwanyị, anyị na-ekpe na ị ga-agbaji, bibie ọbụbụ ọnụ niile pụọ na ndụ niile ugbu a n'aha Jizọs. Yoku niile nke onye iro wezụga ihe niile ugbu a n'aha Jizọs. Dịka ịgbaghawo mmehie ha, gwọọ ọrịa ha niile ugbu a. Mepee anya ndị ìsì, ka ndị ntị chiri nụ ihe, ka ndị dara ngwụrọ bilie gaa ije, ka ihe ọzịza niile ka ewezụga ya pụọ n'arụ ha ugbu a. Ka ihe ahụ zara n'olu ka a kagbuo ya ugbu a. Ntaramahụhụ niile na mmekpu ọnụ niile nke onye iro, onye nwanyị, ọrịa niile, ntaramahụhụ ha niile ka ewezụga ya n'aha Jizọs. Nsogbu niile nke nọworo ọtụtụ oge, ọrịa niile, ihe mgbu, ihe otiti na ndụ niile, wezụga ya n'aha Jizọs. Ọrịa na-apụghị ịgwọ agwọ, ana m enye gị iwu ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ebe niile ugbu a, onye nwanyị, gosipụta onwe gị, gosipụta ike gị, gosipụta nnapụta gị, gosipụta ihe ịrịba ama gị ebe niile, n'ebe a, ebe niile, n'ezi. Mee ka ihe ịrịba ama gị guzosi ike ugbu a. Anyị na-ekele gị n'ihi na ama na emezuwo ya. Emewo ka eluigwe mee ka o guzosi ike, eme ka o guzosi ike na ndụ anyị. Emewo ya. Anyị kpere n'aha Jizọs. Anyị na-ekele gị na ịnọnyere anyị n'ụbọchị nke taa. Anyị nwere nchekwube na Chineke metawo gị mma site na mgbasa oziọma GCK ka ụbọchị taa. Ya mere anyị na-akpọ gị oku ka ịnọnyere anyị, ị na-enweta ihe ọmụma a site na ịbata na ịntanetị na gckhq.org ka ị ga na-enweta ozi ya mgbe niile. Anyị ga-achọkwa ka ịnweta anyị na igwe nzirịta ozi soshal midia handụ dị iche iche. Anyị ga-achọkwa ka ịbịanye aka igosi anyị na ihe anyị na-eme masịrị gị site na ịbịanye aka ebe ahụ. Ọzọ bụ ka itinyekwa aka ka ị na-enweta ihe anyị na-eme mgbe niile. Ọ ga-amasị anyị ma ọ bụrụ na ị ga-esonye anyị kwa na nke anyị ga-eme na mgbe na-adịghị anya bụ GCK nke zuru ụwa niile ọnụ, nke anyị ga-ewetara gị
mgbe na-adịghị anya. Chineke gọzie gị ebe ọ dị ukwuu maka isonye anyị na mgbasa oziọma nke ụbọchị taa. Ka m hụ gị ụbọchị ọzọ.